Welcome back to Speak Igbo today. This is lesson 4, how this course will teach you Igbo. Nabata ọzọ na Speak Igbo today. Nke a bụ ọmụmụ nke anọ otu usoro a ga-esi kụziere gị asụsụ Igbo. In this lesson, I'll explain how this course is structured and how you can learn Igbo effectively. N'ọmụmụ a, m ga-akọwa otu esi hazie usoro mmụta na otu ị nwere ike isi mụta Igbo nke ọma. This course will take you from beginner to advanced level. Usoro mmụta a ga-eduga gị site n'ogo mbido ruo n'ogo dị elu. At the beginner level, you will focus on sounds, pronunciation, and simple phrases. N'ogo mbido, ị ga-enekwasị anya n'ụdaolu, isiokwu nke ọma, na ahịrịokwu dị mfe. At the intermediate level, you will learn how to form sentences and have conversations. N'ogo etiti, ị ga-amụta otu esi emepụta ahịrịokwu na otu esi enwe mkparịta ụka. At the advanced level, you will understand stories, conversations, and culture in Igbo. N'ogo dị elu, anyị ga-aghọta akụkọ, mkparịta ụka, na omenala n'asụsụ Igbo. Each lesson is short, focused, and structured. Ọmụmụ ọbụla dị mkpirikpi, doo anya, ma hazie nke ọma. First, I will explain the topic. Nke mbụ, m ga-akọwa isiokwu a. Then I will model how to say it. Mgbe ahụ, m ga-egosi otu esi asụ ya. You will listen, repeat, and practice out loud. Ị ga-ege ntị, megharịa, ma mee ya n'onu enu. Repetition is a key part of learning this language. Imegharị ife ugboro ugboro bụ akụkụ dị mkpa n'ịmụ asụsụ a. To learn Igbo well, you must use your ears and your mouth. Iji mụta Igbo nke ọma, ị ga-eji ntị na onu gị lụọ ọrụ. Pause the video often and repeat what you hear. Kwụsị video ugboro ugboro ma megharịa ife ị nụrụ. Speak slowly and clearly. Kwuo nwayọọ nwayọọ ma doo anya. Do not be afraid of making mistakes. Egbuna ịtụ egwu ime njehie. This course is organized into playlists. A haziri usoro mmụta n'ime ndepụta video. Start from lesson 1 and move forward step by step. Malite na ọmụmụ nke mbụ ma gaa n'ihu n'ụzọ nwayọọ nwayọọ. Do not skip lessons, especially at the beginning. Egbuna ịgafe ọmụmụ, ọkachasị na mmalite. Each lesson builds on the one before it. Ọmụmụ ọbụla na-ewu n'enu nke gara aga. You don't need to be perfect to make progress. Ị chọghị ịdị zuru oke iji nwee ọganihu. Even a few minutes of practice each day makes a difference. Ọ bụ na nkeji one na one kwa ụbọchị na-enyere aka. If you stay consistent, you will see results. Ọ bụrụ na ị nọrọ n'usoro, ị ga-afụ nsonaazụ. Learning Igbo is a journey, not a race. Ịmụ Igbo bụ njem, ọ bụghị asọmpi. In the next lesson, we will begin with Igbo sounds and pronunciation. N'ọmụmụ na-esote, anyị ga-amalite na ụdaolu na isiokwu Igbo nke ọma.
Thank you for learning with me. See you in the next lesson. Daalụ maka ịmụ ife na m. Ka m fụ unu n'ọmụmụ na-esote.